introduction na kanda akara Ezeoba ọfụma. Onye nọ n'etiti unu bụ Dr. Ramat Okoye Asos, Fellow of the Chamber of the Niger, Ezeoba Akajiofo Ndigbo gburugburu, the custodian of Igbo culture, Odenigbo one of Igbo land. Iwe eze Akajiofo Ndigbo abụghị iwe nne dị ebe a gosi na ụwa ebe akwa ebe ị na wechile ndị agwa ọda from the corner. So I hereby present maka ụmụ nwaanyị ka eji wee nụọ ọgụ niile anọ n'ala Igbo, ndị Igbo kwetere nwaanyị bụ Igbo. O juru ego Igbo bere nwoke na-ekwuru okwu n'ama My name remains Ambassador Dr. Ramat Okoye Asos, FCON, Ezeoba Akajiofo Ndigbo gburugburu from Nre in Anambra local government area of Anambra State.